Igbo kwenu, rienu, ṅachanụ. Abịakwa m ọzọ aka mbụ nwanne unu nwoke a na-akpọ Agụbụzọ. Ihe anyị ji wee bịa tata, ịma na abụ m onye njem. Anyị jere n'ebe a na-emepụta egwu, asị na ebe ahụ na ihe a na-akpọ King Studio, ama mma kpọtakwara m ya. Igbo bụ Igbo, ka anyị dugodi nwa amadi a, kedu ihe bụ King Studio, kedu ihe a na-eme. Nwa amadi biko gwakene anyị afa gị. Ndewonu, afa m bụ Ezechukwu Onyekachi. Amụma bụ producer studio King's Vibe Music Production. Amụma afọ Igbo. Kedu ihe unu na-emekarị? Ọ bụ sọsọ egwu Igbo ka unu na-eme, ka ọ bụ egwu Igbo na egwu oyibo na egwu niile? Gwakene anyị ka ụdị egwu unu na-eme ebe a. So ụdị egwu anyị na-eme ebe anyị na-eme ma nke ndị Igbo, ma nke ndị Hausa, ma nke ndị Yoruba, ma nke ndị ọcha. Onwe anyị na-ahụ ebe a. Ya King's Vibe Music Production. Ọ nọ na Governor's Road, close to Ikotun, ọ dị around Ikotun. Igbo bụ Igbo, unu anụgonu na ha na-eme egwu pụrụ egwu. Ụdị egwu ọbụla iji wee bịa ebe a, ụdị egwu ọbụla iji wee bịa na King Studio, ha ga-efichapụ ya. Ma ịma agụ egwu ma ịma ha agụ egwu, ịbịaruo ebe a ha gbaziere gị onu, iwe nwee ike wee gụpụta otu ndị ọzọ si wee gụpụtakwa ya. Ihe a bụ ihe anyị na-ekwu. Ebe ọbụla nwafọ Igbo nọ, metụrụ anyị aka n'igwe, anyị ga-abịaru ka anyị bịa nderuo otu isi emebi ya, otu isi agba bọọlụ ka ị wee na-alacha oroma. Agụbụzọ abịakwa m ọzọ. Ịma n'oge amụ Igbo bụ nke ndị Igbo. Amụ Igbo ruturu Igbo niile. Ma ọ bụrụ na ibebeghị amụ Igbo, ife ukwu mere, metụrụ anyị n'aka igwe. Aka igwe anyị ekwentị mbụ 08091869178. Ọzọkwa 080918691. Metụrụ anyị aka n'igwe, anyị ga-abịaru ebe ahụ ị na-eti mmọnwụ wee nwee ike hazie ife ị na-eme, wee gwa ọrụ obodo otu o si na ha. Ọ ka bụkwa n'ama Igbo. Udo dịrị unu niile. Igbo ndị ọma na-eje eme mma, ọ ga-adịrị unu mma. Igbo ndị ọma na-eji eme mma. Osisi fụrụ na-atụ nkwe, egbe igwe ma jie ya. Ihe abụọ ekpere m, ọ ga-adịrịtara ndị Igbo mma.